Ụmụnne a lot ọnụrụ ụlọ mkpekperechi ọnwa nọ n'nwa mba nọ abịara m ka mụ na ụnụ gbaratụ ashịrị ashịrị gụga m n'ọnụ taa nsoma abịadele nga anụ foto nshịkọ rụma ka anụrụ nga na-asa anya gedele nọ ntị ụmụnne m. Let me set the record straight. Before I married your daughter, I had other wives, women I had taken as partners in good faith. Your daughter knew of them, met them, and still chose to join me in marriage. My other wives welcomed her with open arms. Now she seeks to impose rules, declaring that I must stop marrying, that she should be the last. It is almost laughable, considering the grace my previous wives extended to her. You sit there weeping and warning that I would be held responsible if anything happens to your daughter. But where was this outcry when I was sending you 30 million naira every month? Did you tell the world about the luxury you enjoyed and the comfort and generosity that I afforded you? When your daughter stood in my village and swore an oath, vowing to stay by my side and would never betray me, did you broadcast that to the world? No. You remained silent then. If your daughter wishes to end this marriage, there is a proper way to see to it. Let her return to the village where we will formally undo the oath we made. She must also return everything that I have ever given to her, every gift, every token of my commitment. If she fails to honor this process, she risks inviting consequences far beyond her control. Madness, as the tradition warned, will not spare her. This is my response to your public association. Let's handle this with diligence, with observation. Need Nwoko. Now, Munembikon, word by word, autonomy should go you way, or she a fariga few hours ago. Ajụjụ me we wụrụ. Ọ wụrụ na Ned Nwoko see this young girl ga-return ihe niile o mere ya kpọrọkwa ụmụ ya abụọ. O wee nwee ihe Regina mere ya ọ ga-need return. Ọhịa m si ma jụọ na-eweli iwe na ọ ga-akpọrọ ụmụaka abụọ. No question about that, n'ihi na nwaanyị anaghị agata nwa when the marriage is dissolved under the condition nọ nke nwaanyị chọrọ ịpụ and nke nwoke the capable of taking care of their children. Kama ihe ọ na-aga deny nwaanyị ahụ wogene access to her kids. Na ọtọgbu ọ sị na ọwụ na Regina chọrọ ishi na marriage abụ na ọ ga-return ya ihe niile down to commitment before a na-aṅụashi iyi niile aṅụrụ. Ihe ọ pụtara ma gift ụmụ rịgọrọ ihe niile ghọtago nwatakịrị asị obere nwa ọwụ o ji igbu ya n'anya kirikiri mee ya smile ya na ya ga-anaracha ihe niile kekerere gbamgbam tiri ụmụ ya abụọ kwapụtazie nwa na with nothing. O wee nweghị ihe Regina nyere ya, onwe ihe ọ na commitment ahụ ọ na-ekwu okwu ya. Or Regina onye ahụ her own side of the commitment, because it takes two to tango. Commitment ka eji eme ụmụaka abụọ ahụ, commitment ka o ji nọrọ n'ime marriage ahụ without yetago ihe ụmụaka ugbu a pịarịga ọ dị faithful. A sị ka balance onye ọbụla wetawa ihe niile a narị. Ọbara Regina wụrụ na theater, ọbara ya wụrụ ebe ahụ nga ọ mụga nwa ahụ. O wee nwee ihe a ga-enye this girl, o wee nwee ihe ọ ga-eji a ga-asị oke o ruole na ụdị a. Na ajụjụ m ọzọ wee wụrụ this young girl a ga-ebilite wewe iwe ma ọ bụrụ na enweghị any form of promise that na yes na m lụọ ọṅụ aga m alụ ha nwaanyị ọzọ. Ọ bụrụ na ọ kwere nwa ahụ nkwa obere nwa ahụ, because this young girl both Ned Nwoko na mma this girl rụrụcha m ka nwere just were nwa na-agbaraga nwa mgbere were ya for their own mutual benefit, their own personal interest. As a young girl, that girl is very young. Money mmanya ka give away in marriage. Now, ọ bụrụ na nweghị nkwa o kwere this young girl that na ya okay ya lụgo ke nwaanyị okay na ya ga-awụke nta na nwaanyị na ya ga-awụke nta na nwaanyị na ya lụọ ya ga-alụ nwaanyị ọzọ. Ọ na enweghị violation of promise, this girl ga-ewewe iwe nke ga-erute n'ụdị a. Okay, let's assume ewewele iwe ya erute n'ụdị n'ugbu a o rutere. As is okay ka separate commitment and Ned Nwoko na-eweta
all these questions. Or marriage na or ju ha juju. Or when her own side of ways. So when go kuru ned woke no kwano. So no under oath ka ajo so nga nwa ihu agbara. Yeni ne ned kwuru. Ha si yororum. Yeni ne ned kwuru. Ha si yororum. Or na mama Regina wetekwere her own conditions that na nwa ya ga woke nta. Or na marriage na wetere conditions that na ga hu nwa ya n'anya. Or na marriage na wetere conditions na enwe ihe ga-eme. Ya ga-alụ nwa ya ụta na-eshi alụ nwa ọ na ya agaghị alụ ha nwaanyị ọzọ echem na a ga-apụta na-ekwu okwu ịlụ nwaanyị ọzọ na ọ dị laughable ka anyị hapụgodonu bikonu ụfọdụ ewerela anya ụfụ dagide obere nwa chefuo na ọwe young girl ịkọ ji n'ala ji ahụ epulite ya ebe enwe nwume ji mgbe ahụ ka ọ ga-enidi onye kụrụ ji n'ala ọ gịnị ka onye kụrụ ji ahụ ga-eme ya ga-amara ogodogo mkpụrụ nwa gara werezi ume ji ahụ rịpụta gị na-enwe direction nye ya direction ya ebido mara gịnị mara ebe o kwesịrị ịrị aga mana ebe mmadụ eji na relax na-anara nwa 30 million naira every month jezi ugbo obere nwa the whole thing nọzi ya na shoulder otu ọ siela anya ugbo na a ga-agbawa ya aka everything because the room ọbataganụ na-akọwa that na ya nwe nwa nwere iwe o gbere ihu ọ dịka enwe ihe gaga on na that family ya egbe enwe ihu ya ikekwa gbakwuru na mma ya n'iwe na ọnụma ka ọ lụghachitazie na-edenye instruction gbachie mansion ya that na a ga-adị shon ebe ọ gara o meghị ihe na o kwesịghị ime ọkwa nna o nwere ihe o mere na ọ ga-aga true cleansing a ga-cleanse ya all these conditions apụtawaziele ugbu a ka marriage na ga-ekwuzi na enwe ihe mere nwa ya na a ga-ejide this man responsible. Ụmụnne m ajụjụ m so m ajụọwụ onye ka a ga-blame ọ bụ onye ka a ga-blame ọ Regina ka a ga-blame ka ọ bụ mma mụrụ Regina ka a ga-blame ka ọ Ned Nwoko ka a ga-blame nwa na ugbo so oke na o werecha ihe niile o nyere ya na acha everything were kpụrụ ma nwa ma anọ ka ya nwee freedom nwee peace of mind ka ya lawa bido ụwa n'isi nwee peace of mind nwere onwe happiness ka ya nọrọ onwe what of 30 million naira because that one agaghị refund ya ka ahụ nwe ihe o nyere mma Regina Daniels mma Regina anọghị under oath to return those ones check idele 30 million naira from kemgbe Ned jiri lụọ this young lady ruo now ọ onye ji ibe ya onye yuzuru ibe ya first two fruits ye Ned ga-akpịrịkwasị ga Natalie Ned Nwoko ụmụ ya ọ dị possible ọ lụchara lụọ ndị ọcha atara ya lọ dịrị ha possible ị ga-anatali ya ụmụ ya ya nwoke kpere akpekpere nga niile ị ga-anatali ya ụmụ ya ka a na-aka ego gee condition iji anata ya ụmụ ihe ụmụaka mụrụ n'ime marriage gị sị ịlụ jole ihe niile wụ ihe e nyere ṅụ a gị ga-return everything gbarazie ka ha pụrụ ya ụmụ nwa ọhụrụ alụtawa bịa ebido ụwa n'isi biko onye ka a ga-blame ọ mma Regina ka ọ Ned Nwoko ka ọ Regina na onwe kelegbara mgharị gị wụrụ onye nne kpachapụ anya onye ọbụla nwere ihe ọ na-achọ n'ime marriage onye ahụ sị na ya dị comfortable na polygamy na ya ga-abata n'obi ọma na enweghị any problem na enweghị ya na ya ga-ese na ya dị comfort ya dị okay ọwa ọchịchọ nke onwe ya enwe onye ga-apụta si ya adịghị ready ya ga-agbaghachili n'ike arụ ya na ọ bụrụ na di ya ga-awụrụ di ya ka ya gawara onwe ya ọwa ọchịchọ nke onye na uche ya mana gị nwa maara ọchịchọ ahụ that na iwu onye dị otu a ikekwe gị lekwasị anya na ihe ọzọ egbuo nkirikiri n'anya gị ga ime ihe ị na-aga emeli ajụjụ m ọzọ wee wụrụ mgbe Ned na-ewechi condition Regina gaje ga ịṅụ n'iyi ọ wee nweghị ka ndị obodo Regina wepụtakwara nọ Ned Nwoko ga-esi yeroro m ya ekwe dịka this idea of ị ga-alụ hakwa nwaanyị ọzọ ọ bụrụ na ọ nkwa o kwere that young girl na ya ga-awụ the last wife ya Ned violated that promise and a ga-ebido from there mana ajụjụ ọzọ ewere wụrụ ọwụ nkwa ekwere n'elu bed ka ekwekwere ebe aṅụghị iyi ụta Regina aṅụrụ ga ya onwe ya aṅụrụ because ọ na nkwari ụta ha abụọ aṅụkarịta ya n'iyi mama Regina failed woefully ihe dịgodi ya mkpa naanị ya ma ihe ọ tụkwasịrị obi na-eme gị mana nke otu ga na-enwe ihe mere Regina na ọ nọ Ned ọ gaghị enwe ebe o ji asa agaji ọ gaghị enwe ile ihe a ga-abụachi ga-adị too much onye ka a ga-blame ọ Ned Nwoko ka ọ mama Regina Daniels ka Regina Daniels n'onwe nke ya ụmụnne m
onye yuzuru ibe